traditional nwoke dị nwuru de gambling kingdom. AKA ihe ọwụ na iji mara m. Take it or you leave it. Unu ọfụtakwara ụla eji n'aka na unu pụtachara. Ụmụaka mere nwoke mere nwanyị. Ndụ mmiri, ndụ azụ, ndụ egbe, ndụ ugo, ndụ nkwụ, ndụ udene, ndụ kpanakwukwu, ndulu, ndụ ọbaracha ịkwụ, ndụ ahịa, ndụ nwanza, ndụ nnụnụ ọwụna nke ma akpọghị na-echetere m ahụ ya kpọka ya na ya ka na-anụ. Ọmaka mere nwoke, ọmaka mere nwanyị. Ụmụnwawa ọzọ amụma onye na-evu amụma. Ọzọ amụma traditional nwoke dị nwudude nke mmiri kingdom. Eze ana, eze mmụọ. Tata achọrọ m ikwu ukwu maka ndị niile isi fedo na ndị niile isi fedo na ona ndụ amị si eyiri akwa ndị amị. Ndị uwe ojii eri akwa ndị uwe ojii. Ụmụ akwụkwọ eri akwa ụmụ akwụkwọ. Ndị ọrụ eri akwa ndị ọrụ. Ndị dọkịta eri akwa ndị dọkịta. Ndị nọọsụ eri akwa ndị nọọsụ. One ka ndị na-ekwu eziokwu na ịkwụba aka ọtọ si yiri akwa ha. And ọwụ niile anya ifụna a na-akpagbu eziokwu ebe niile n'ụwa niile. Mana eziokwu na stand up all the time. Eziokwu ji apụtarịrị ife. Chioma bai, Chioma nwoke dị. Ọmaka mewere gị. Nne ya gaziere gị. Godwin Smith. The topic ị na-ege ntị na-aghọta okwu traditional nwoke dị because ọ na na-eme topic. Ndị na-eme topic nwere ike sị mbịa barịba n'otu ndị na-eme topic. Ọwụ na na-eme content enwere ike ndị content ya bịa sị na mbịa barịba na content ihe ma. But anọghị m n'otu ọwụna. Anọghị m n'any group. Ibe ma ọ na-evu m akala. Enwekwere ndị vu akala na ha buru ibu n'elu ụwa niile. So anọghị m n'any group. So ana m emere onwe m ihe nke m from Edinburgh, Germany. Nwoke ahụ si from Edinburgh, Germany na-apụta. My program na-adịrị onwe ọ na-anọ ọrịa onwe ya hatago. Ibe na-akọwa maka ịbụrụ ndị bụ ntutu isi ya. Ka ọsọ ibu ọcha ụfọdụ ndị eze mmụọ ndị kpọrọ onwefe eze mmụọ gara buru ntutu isi ya na-eme yahoo yahoo. Ụfọdụ gara buru ntutu isi ya sị na ha wụ dibịa na-eme yahoo yahoo. Ụfọdụ gara buru ntutu isi ya ha wụ ụmụ nwaanyị na-agba akwụna na-eme eze nwaanyị na-eme yahoo yahoo. Ibe a representri the crown truth. Ị gara ekwu eziokwu all the time. Echeregoro gị egbe n'ihu. Atụsagodoro gị ego. Ị ga stand n'eziokwu. Because emegidego asị gị data na ọwụhụ ibu isi ya ka eji ama onye na-ekwu eziokwu. Na obi. And they have to do with truth and right. Ime ife ọjọọ ị gaghị stand. Ma ọgwụ gị ma ife gị niile ndị dada ifo.
ị ga na-ekwu eziokwu. A lot of ndị mmadụ ọtụtụ ndị mmadụ all this ndị ọjọọ unu fụrụ na-eme ibe ọjọọ anyị na-ene n'ụlọ anya millions of people na watch unu all over the world. The family unu na-achọ scatter. Ka o beso nsọ mkpagbu ndị oppressor na-akpagbu anyị nwa ndị anyị nọ n'elu ụwa niile were anya na-enefe anyị anaghị emetụ edebe anyị enwe military force power and they need ịchọ anyị achọ anywhere anyị na everywhere. Ọ ihe ị ga-ama ọ dị afọ ọzọkwara onye ya na-aza a na-ekperise na agwa ha na ha nọ n'otu onweghị otu ha na-anọ akparamagwa bawa otu fa nọ na ya and ebe ọbụla a na-akpagbu ndị mmadụ ị ga-apụta ya ị ga-afụ ndị ga-astọpụ gị. Ọ mmụọ na-eme data one bịa barị anyị n'otu nke a bịa barị anyị anọghị m n'enyi otu mana eje na-apụta na-ekwure ha okwu na-ekwu mana bọsị iji abịa ka irie m iri nwụzighị m ị mara na mmụọ nọ wute onye ahụ onye ọwụna ji ọfọma na ọfọma onye ji ya. Many people mfụrụ bụ isi ya n'ala Igbo ụnụ nakwa ewetara ala Igbo afọ ọjọọ ụnụ anakwa ha ekwu eziokwu ụnụ nakwa emelụ ana atụọrụ ụnụ ego ụnụ awụọ n'ana ọ because of ego ka ụnụ ji were mewe baba dada which is ụnụ awụnụ hụ ibe ọ because ọ ụnụ ụnụ wụ ya ụnụ gara emepụta ya n'omume unu ga na-akpapụta ya na agwa. Many people abịago mee unu social experiment unu vukọrọ ego ndụ dada unu na-eje na mmụọ anụ mmụọ agbagoro unu ọsọ unu ife unu na unu wa amachi ụwa George jenu nọrọ ana jenu nọrọ ana. You don't have dread to be dada. Only truth ile eziokwu ile your conscience ile ihe niile egwubazi ọgwụ dada na-agwụ ọgwụ ibere ma okwu ego dada na-agwụ ọgwụ ibere ma ukwu ego dada na-eme yahoo yahoo ibere ma ukwu ego dada na-erụrụ aka ibere ma ukwu ego mekanik ekwesịghị anyị mara ndị wụ ndị ala ebe a ka unu ji ejecha iji ọhụụ na ọnụna na-ekwenụ ndị amụma na ndị nsọ ka na-emezi dibịa ndị na-ekwu eziokwu ndị kwesịrị ị na-ekwu eziokwu n'obodo anakọrọchaghị ego lụlụbazie aka. anyị nwa standard here ọsịsọ efukwara VDM very dark man efukwara massive na-esogharị ya efukwara ihe ọ gwara the other one ya emekwena ife ọjọọ wụna because ime ha na ife ọjọọ mmụọ aghara gị jọwara. Ị ga-aga n'ihu agụ onweghị ibe agụ ji eme gị iji aga n'ihu ọdụm onweghị ibe ọdụm ji eme gị maka iji eziokwu ahụ. Why unu ji lee conscience unu ụfọdụ leela aka n'uche ha lee inwere onwe ha n'ihi na ọ bụ ego na-achị n'ụwa ndị onye nwe unu jiri so n'afọ na ego n'anya maka ọfụla ego n'anya na-adịbụ unu dị alụ niile dị iche iche mere obodo na-adịghị mma ịfụnanya ego ọ bụ ya bụ mgbọrọgwụ ha. Lions Njoku King Kasongo Hugo why ndobe ya na-achụ ego a na worship ego Chuks na nka page bịa biko na-follow page ya na-efolo chusu na nkaba chusu na-etifutara anyị mmọnwụ na-ewetara anyị ebe a na-aṅụ nkwenu ma ebe a na-ata anụ nchi na-ewepụtara anyị ụmụ ibe dịgasị iche iche fọrọ na nke ka anyị na-ezorokwuo na-eri na Facebook watching from Thailand ogene na-eme oke from Thailand chai ogene kedere m ife anyị bụ ebute akụ kwụ ụgwọ eji na ibute na nka ọdụkwụ ka ọ nọ saịdị kenele m ụmụ na nke ududo niile nọ na ndị agụata na orumba na ọcha nọ na Thailand soba na traditional nwoke dada nwa ududo nke mmiri kingdom na-ekenewe from Odinburgh Germany ọdụgokwenụ mma adụ ibe ọwụ na ụmụ
Nitro Kusu Valentine. Habalis, when are you coming back to Nigeria? J-Pack wedding is on Saturday. Chai. Moke na Habalis. Afọ ọgwụ ka ị na-aza Nitrox wa bandana afọ ọgwụ. Jene na chemist jene dena ba ọgwụ a na-agba Nitrox. Ugochukwu Godwin ọmụnwa. Eziokwu sọsọ greeting. Chifungu traditional nwoke. Ụmụaka mere anyị my brother ya gazie. Ụmụaka mewe. Kenere m ndụ America. Kenere m ndụ United States of America. Bụ na m nwa anaghị eche echiche ibi ebe ahụ lezi na ọgwa m ọzọ because onye nsi anụ akụkọ na ebe ahụ buru ibu nnukwu. Meme dawuye ebe ji ovuo isi m okpokpo. Echekwuzie m na obodo ọzọ na-eme exist. Maka onye ọwana bịara America ịnata anọta. Ụnụ anatachaghị aka ebe ahụ. Enyekwuo n'ụlọ village na Virginia land ebe ụlọ lụrụ Igbo village. To God, ụnụ akpọkwara m ebe ahụ. Nshọt unu chee m ụnụ abụghị kpụọ ọnụ ma akpụọ dobenụ nke ahụ. Kama m abịa na achọghị m ịbịa na mmadụ kama ka m bịa na statu. America evuka. Ernest Fidelis OBC. Ụmụaka mebele ha. Ụmụ traditional nwoke dị. Ndị village m na-ajụ ọjị m maka my Facebook live. Because be eji m ha ụkwụ. Ma o were train ma o taxi bịarụ nwuo na my region ebe m before my real life. Ba na-ajụ ọjị m butu my Facebook live. O jikwere kparị onye o jikwere kwuo nke a. Nna-asụ bụ ọfafọ m n'ụzọ bụ abụ emetụ m aka. Without him on my agenda, enwere ike enwe m another plan ije deliver carton na DHL no side village. Anwụdo m maka ihe m kwuru na Facebook. Jekwenu m ndị village m educate na Facebook live okwu ebe people na-abịa kachiri cruise. Ọkwa ha real life gụkọba na amụ ihe papa ha na Facebook. Mekwe ndị village unu educate Facebook live dịkwa iche na real life. Imekwe were ibe mmadụ kwuru na Facebook je merụ onye aha. Ọdụkwa anakwa ha eme ya eme. Ejikwe m maka ibe kwuru na Facebook bewuo obodo a. Because asụrụ na afụrụ foto m na Facebook na Holland. Mgbe mjegujuo lawyer nsụba na anybody can stay one place. Facebook ofu ebe de ya na ibe ahụ ebe a na ịghọtago. So na na-eme ya eme na ibe ahụ Facebook na ibe ahụ ebe a na-akachiri cruise. Ori ibe a ịpụrụ ya n'anya na Holland asụba mba. Facebook ka ijichi imerụ nwa mmadụ ya. Na mewinu mgberekwe na-akụziri ndị village ya ihe biko ejikwe na Facebook live ma ibe mmadụ kwuru na social media eje evulu onye ahụ iwe n'obu. Olesi na enwere personal agenda. Olesi enwere hidden something na-echọghị ịgwa mmadụ. Iwere because of ihe mmadụ kwuru na Facebook George ya wrong chọba igbu ya. Ịnwa anwa mmee ya onye ọwụna nwara anwa mmee ya. In short o ji regret maka ụwa niile ji achị ya ọchị. O ji adịka ebe nwoke ebe agbara ekwuru ọbịa onye ekwekwe na ọjị daa na nshi. Pa agba ajụ na egbu ọjị eje ha adaba n'isi. Ọ daa na ajụ oje ha egbu ha. Ekwuru ọbịa kwụọ na line egbutu ọjị were tụtụrụba ncha niile kuriko. Ikwuo ndị ekwuru ọbịa achụgharịbago. Ka ọ nwoke isi ọbịa ya bụrụ ka alesi ekwu eme na-eme politik na ọ na-eme kampen na ekwuru ọbịa. Mere jee n'oko ndị mmadụ na-esogharị ya o nwere crowd too much. And the demand ya like ha alesi ekwu eme. Ondo na TV ka ọ na-watch ọ bụkwa ha alesi ekwu eme live ibe ọkwa na TV ka ọ na-abịa TV nọ na palọ ya. Were iwe baa ime ụlọ vụrụ egbe. Tụwai ọkwa alesi ekwu eme ka ọ na-agbagbuo na telivishọn ya. Nwoke gbaji asị ya telivishọn ya so na ọ gbuo na alesi ekwu eme. Before you know it. Asị ya nwoke na ọkwa TV gị ka ị gbariri na alesi ekwu eme nọkwa be. Ifugo ebe a.
biko na emekwana ọ dịka mistake ya ha enwekwala Facebook live ọnụ dịka mbụ onye komite ọ yọrọ ma ọ ndị a na-ehwogasị ihu na redio onye ahụ kọchaa na o jikwara bụ nwa onye ahụ kwụchaa ihu ma ọ kọchaa akụkọ ma ọ mechaa TV presentation ijide ya igbuo ya because of ihe o mere ma ọ bụ akụkọ ọ kọrọ nna jekwenu chejiwe mindset ndị village onye ọwụna nakwa village chejiwe the mindset people imekwa were maka ibe siri ike na-ajụ ọjị mmadụ wrong na Facebook no because of ibe onye akwụrụ na Facebook mere iji hile afịa ekwesịrị ile ịfụrụ nwa be nwoke dị na Facebook iwere na-ajụ ọjị ịpụgo nwa ahụ anya real life gana nwa ahụ ọpụgo before gana ya ọfụtụgo before even people someone na Germany here enwere ike ụnụ amaghị eme live video ma ọ na-achọghị ime ma ụnụ mee mana anọ m here na-eme a lot of things na-eme here biko ụnụ ajụ ọjị na with my Facebook live ọ dị iche from my real life even Facebook eje America even Facebook eje anywhere amaghị my father na Facebook amaghị my grandfather na Facebook Igbo ways of life adọghị na Facebook Igbo ways of life dị na Igbo ndị Igbo mere travel na ebe ha nọ so na those kind men they bury their pikin alive to satisfy them. Nah, even emeko some people bịa na judge mmadụ wrong ineche onye ahụ anya efutubeghị onye ahụ anya before gana ya nọtụbeghị kpaa nkata one on one gana ya nọrọbeghị 1 week or 2 weeks or 1 month or even 1 year or 2 years awụ na nwụ dị man do n'ụlọ si Georgia why not ndị ebe obi Georgia why not go ndị village ebe obi ma ndị city ebe obi ma ndị obi be ha ịgwa ụnụ na ka nwoke ahụ dịkwa onye ahụ ụnụ si ekwu n'ọdụ why ụnụ ji because of Facebook live na ọkwa ụnụ nwere ndị mmadụ nọgasị na Germany ha fụta n'ọwụ pasị na oshidi pasị na basị ike pasị na ha ga-emenwu ya abịa mere Facebook live ha mere ọkwa na ha ejeghị emenwe nke ọwụ na ruru ha mere one of our people ejike the moment of the truth ka ọ ghara ụnụ jewara America na-efegharị onwe ojego ma Thailand kịta jee London na-akpagharị na-akụrụ onwe time ya mme ọ na-ewere nke ahụ George baya mana mgbe o je na-alụ ọrụ ọ na-eje ha ama mgbe o je na-eje ọrụ na-ata ahụhụ na-alụ ọrụ na-eti aka na tipavu aja n'obodo a ụnụ agaghị afọ ya na onwe ọ na o si fegharịa ọ na-aje eji no eziokwu some people ejigo because of Facebook life or social media life maybe you see a lot of things learn life on upgrade na-eme life upgrade ọ na-eje na-amụ ibe ọjọọ mụọ nke ọma ebe ọwụrụ ụnụ na environment ebe ụnụ nọ men ya ka ọ dị cool men ya ka ọ dị good men ya the best ohe nagata ibe nọ n'elu nọrọ na na-achọ ibe nọ n'elu mezie na aha emezie onye anọ na efotobeghị m anya before enwere ike nọrọ ebe nna aṅụ mmanya people abịa ka ama ama aka ntị ma ọ ka agbacha n'ihe menụ because of ihe m kwuru na Facebook nwanne ijeni jide odegwu bụ ubu ọkwa ọ kpọrọ ma village meeting ma ibe niile ibe ahụ content ka o kreetiri enwere ike people ejide because of ya hate odegwu bụ ubu oke jee park ọ na ha emere onwe ya a lot of things man na enwere Facebook life nwee real life ndị na-eme ụfọdụ ji Facebook eme business inwe your customers ụfọdụ ji Facebook eme their things advert ụfọdụ ji Facebook emere ihe masịrị ha so biko nụ unu eji na Facebook ajụ ọjị mmadụ onye ahụ mee tabiele gị omeji gị mara na onye ahụ mere gị ibe gụ na onye ahụ nọkọ ịbụ karakta onye ahụ ị mara na ọ dị iche na Facebook live
make iwe inwe ibe na-evuru m n'obi ma onwe ihe m mere gị personal. Treat me personal. Half of my this Facebook live. Ije ha na fu nkwenye. Ibe ọrịa mara ahụ m ka ọwụ. Ige ha na fu this Facebook live. E decided m enweghị m friends. Omeghị onye na-abịa be m ahụ. M pụọ na Facebook enwe too much friends. Mana uduto na awụ m ọzọ amụma. A preacher. And enweghị m too much members. Because he ain't gonna preach the go eziokwu. Do to know I'm a messenger like other pastors, like Pastor Chris called a tinke, Ebuko be a tinke. All the pastors or their own. Many people in a tea, they may why you people have that on that okay when a money na sponsor no Ghana Bariban. Gwana m onye na-edu ya ụnụ ibe ahụ ka m gwerie ya. Gwana m ọga ụnụ na-edu ụnụ ya because sometimes I feel na some people anaghị reason ọfụma. Gwana m onye na-edu ya ụnụ kparịba traditional nwoke. Ụnụ ahide na ahide. Anaghị m ahide ahide. Anyị nwe ụdị rate need wụrụ left wing. That is how anyị na-atọ ụtọ left wing. The rate. So you need to hit ya anywhere. I know everywhere, even na your look here no. Just choose what day, the time and the venue. I'm a woman if and I have patagife. Ezoku patagife. If I represent the way Ezoku, it doesn't matter how we Ezoku guy I represent it. Nekwene basic colonize on ebe ka anyị nọ kewasị anyị nwe the warriors anyị nwe the soldiers of the righteous. Ọwụ na eji agba akụkọ obodo a mgbe ahụ onye bụ ọdịishi ya enweghị ike ịnọnwụ ya ọda akwatuwe. Mana today nene ndụ meriri dị ọgụ nene ndụ meriri dị ọgụ eso makara dị ngwo m dụ ka m so meriri dị ọgụ. Mukana obodo wive obodo hidra ka anyị nọ were ihe ndị ichie nna history ka a na-echeji. Mukana obodo anyị nọ egukwala akụkọ obodo a ịmakwa history obodo a n'ọsọ nsọ ndị anya ba na-acha buru ji ebughị ya ndị nwere isi nwere ji ebi ebe a ọ ibe ekwuru. Mana today na traditional nwoke dị nwobe nwoke dị ebi m n'obodo a vuru ibe aha vukọrọ ngwongwo na ngwongwo nọrọ ebe a. Yes, ọ bụrụ na ebe mara ebe anyị nọ mara ọgụ anyị meriri. Ọhụ nkwu okwu na Facebook ofu na abalị olesi ụnọ chọrọ ifu ka ogiri ofuru n'ofe. Some people nwere ike ịma ma ọla agba mba nkịtị because ọ dịghị necessary ịmakpa ọsọ onye ahụ anya. Ife anyị na-anụwa ọgodo necessary. Look at it today. Look at it today. N'obodo anyị nọ eziokwu sọsọ ịgbakwa n'obodo anyị nọ ihe a obodo onye check the history from mgbe one. If that onye the traditional okay dị amụọ ya n'obodo ebe ya isi gbuo ya egbuo sef onye ka ewu onye ojii ji ejibiri n'obodo a. Mana today ndị ojii nọzi n'obodo a na-amụ ụmụ na-asụ asụsụ obodo a wụrụ ndị obodo a nke na traditional nwoke dị bịakwuru na ikwuolebe soro kwuo n'ọdị ọgụ win ọtụtụ ibe a na-ewin n'obodo a. Gaa ma many places ya na-aga mpụtakwuo okwu na Facebook mmadụ ya Georgia Morong from my village. Unu je eche na-emeka nwoke adị aha unu je eche na-emeka nwoke dị aha unu ma unu je eche na-emeka be nwoke dị aha. One day unu ga-akpasu ome iwe were convoy and the convoy m ga-eji enwedo Nigerian convoy.
emechie m nnukwu anakwa m ala ike ime ibe na-ada ụda one day unu ga-akpasuo m iwe close m that head bridge manwa na-aga and eme m ka onye ọra mara na traditional wokedi na-agafe mmen ihe ka ọ wụrụ ibe onye ọwụ na ebe niile na short word down na south east ahụ na-amara na traditional wokedi mere ihe unu cha short word the whole Nigeria down. Yes, m ga-emenwu ya ọsịsọ. Even the Jew and the Doji cannot live there before. Okay, but today I am going to here. Very even now, no here, name Mary Evero, no ebe. Onye fuzi tradition ụmụ dibia nọ na village no keta ana maka with the traditional wokedi. Anakwa achọka enye ya 100 ka o were taa anụ. Ụmụ awụrụ na ndị dibia nọ n'ụlọ ma ndị eze mmụọ nọ n'ụlọ anaghị eliftu anyị ha na-agwa anyị eziokwu na ịkwụba aka ọtọ ịmara data na ha efelugo ịmara na mmiri ga-ama ha ịmara na mkpamkpa ga-akpafa ọ ga-emechicha afa ife ma ndị eze nwaanyị ya nọ n'ụlọ ha achọghị ịdị humble ha na-ezuzu ache na anyị nwa na ọgwụ na-atụ anyị onye ka ọgwụ na-atụ isi ụnọ ọma ibe atọrọ nkọta n'anya unu ji nọrọ dị ya ọwụrụ anyị nwawo ndị jeje ọgụ anyị bata ya were ụkwụ zọgbu isi ya ụnụ na ọwụrụ na ụnụ na-ezu ụnụ enweghị ike ikwu eziokwu mmadụ bịakọta ọ na-eme ihe a ọnwa dị ike ka nwụ ibe m na-emewe ibe pepụ kwesịrị na-atụ ego were na-afọ ndụ mana afọ ndata na onwe dị na-ekwu eziokwu have to stand alone. Mgbe ndị na-ekwu eziokwu jere lụọ ọrụ lụta ọrụ were bịa na-eme ibe ahụ ifere ga-eme ndị ihe a na-ekwu ya ọ bụrụ na Akwa Okuko Tiwaraki ifere eme mkpume. Yes, Akwa Okuko Tiwaraki ifere eme mkpume. Unu na-achụ ụlọ ego jowara ibe aka Moses jere asụ na Moses jere ka o weta 10 commandments. Mgbe o je wetachazie 10 commandments ọbata fụ na ụfọdụ agwụwago oke ite n'ọba ụfọdụ emewego eze nwaanyị yahoo dibia yahoo ndị weta anụ ka ata weta anụ ka ata bukọcha ọtụtụ ibe ma oke ite na mkpirisi aja na mgbawaraja. Mgbe Moses batara o were wee iwe pịawasịa that 10 commandments. Mana this time around na kama eji apịawa the 10 commandments ya ga iji ọka mma na akpara ise dara 1 million. Ọka mma kama eji wepịawa this 10 commandments anyị agaghị anyị enweghị anyị ejighị egbe ibe aji ụda 10 commandments. David went to get the 10 commandments and they went back to Okite. Oh, ihe mere oke ibu iwe emechagoro onwe gị oke ite na mgbawaraja n'akụkụ aja na-eme ibe a na-agbụ ya na-akwa ya ọbara atụrụ Hausa wee tewe efi Hausa wee tewe ọgazi na ọbọgwụ wee tewe chai ndị emegarụ ọwụrụgodu mbe agụrụ wee tewe enwe ụmụaka wee tewe a na-egbu ya na-awụkọ ya n'ite chai iwe ewego Moses. Mana Moses biko sọmkpara ka iji akụ na mmiri etiwekwa na iwu iri biko ka ọ sọmkpara na mmiri etiwa na iwu iri Moses bana ka ọ mkpọrọ na mmiri. Yes, anyị Igbo kwesịrị imebi ụda ndị Chukwu Okike nwere obi ọma ndị Chukwu Okike o jebe were oke ite onye na Chukwu Okike dị na mba ka ibe ọ na-emere oke ite akụọ nga ezigbote ibe so help me Chukwu Okike akụba m dibia Chukwu Okike nyere m aka ka ntigbuo dibia with the power in the Chukwu Okike akụrụ dibia ahụ gbachanye ya n'ọsịsọ. Ọgwụ enweghị ike ịtụ m ọ Chukwu kere ọgwụ
chukwu ahụ nọ n'ime ma ya kele ọgwụ ahụ ịpụrụ awụghị ibe ahụ chọrọ iji eme ka ọ bịara ime so apịawara mpa na-eje ebe ọwụ na ọ jere kpaa aba ma akọtọ ya mba ebe ahụ ibe a ihe Moses ga-eme this time ọ gaghị eji iwe kụwa that 10 commandment because of the younger generation na-amabeghị ibe na ha ga-ele niile ha dị wee who will go for us tradition here I am send me hapụrụ ba ibe niile nwere na Gambia millions and everything nwere na Gambia hapụrụ ba ya dị 2008 Nzadioku harafa jowara and ever since then I am there. So more social experiment emere those people kwachachara onwebe n'ọnụ ụzọ ebe a kpọrọ holy place eme ha small social experiment ha adapụ na evukọrọ ibe ndị ọcha mere anyị nke a ndị ọcha mere anyị nke a motorcycle ba na-anya ndị ọcha lụrụ ndị ọcha mere anyị nke a ndị ọcha mere anyị nke a na agwọrọ gị ọgwụ iweta ego ndị ọcha ma evutenu moto ndị ọcha a na-achọ ịnya moto ndị ọcha mana ndị ọcha mere anyị nke a mee anyị nke ọzọ mana anyị na-achọ ịnya moto ahụ ndị ọcha lụrụ the big one kwana ndị ọcha ga-akwụtarịrị ụgwọ ndị ọcha ga-akwụtarịrị ụgwọ ndị ọcha kwụọ ụgwọ iwerekwa ego ahụ jegolokwa ndị ọcha moto ahụ ndị ọcha lụrụ amaghị m ọdị oge ọwụra people a na-akọ akụkọ mana onweghị onye ga-ekweta ihe aka n'ọrụ ịnwe anwa jide ụmụazị a na-akọ akụkọ chebe ha na-ekpe agụ ha ga-akọta ihe weta ụtarị pịawa aba azụ nye ha menitere ruo if not ha ewere ọnụ na-ezu ohi na-eme many things eziokwu adịzighị onye ma ọha ba dada ahụ ji emechicha unu ife dide unu bidoro ihe awụ nsọ ka ọwụ nsọ dị na ya buru ibu nsọ idobe iwu ọ nsọ ka ị ga na-asọ ọtụtụ ife ị ga na-asọpụrụ ọtụtụ ife and ibido na-asọpụrụ ife ahụ ị na-afụ the benefit immediately ọ gaghị eme n'anya Adam ọ ga-eme kịta ebe ọ na ị gafetara ugwu na nsọpụrụ ga-esoro gị your behavior what you perform your performance your life ọ na-manifest through enye ọwụna na-ekwu maka gị ọwụghị nọkọta ije meka ya ofe ife na-eme yahoo uti vụrụ ntutu ka ị were gafee ọwụghị religion and ọwụghị but is like ọ ndị na-ekwu eziokwu mbata na ala Igbo ọpa mere anyị ji wee kpụọ ma dada because afro m na many people nọ be anyị ahụ ma onye na-ekwu eziokwu emefu m chena mana ha nwa na-eme ofu ụdị ife mụ na ụnụ anaghị eme ofu ụdị ife ụnụ edobe nha eziokwu ahụ ụnụ jọsụrụ wụrụ the wolves in the sheep cloth the snake monkey shadow ụnụ jọsụrụ were the tinti ndị mmadụ fụ ụnụ echekwa na ụnụ wee ezigbo mmadụ ha lute ụnụ nso ụnụ egosi ha na ụnụ awụhụ the people na-ekwu eziokwu afụfụ dị na ya ị ga-eshi ike wụrụ the lion na-ekwu eziokwu ka ị ga na-ekwu enyegodo gị ego reject dị ego onweghị ihe iji dị ego eme very dark black man standard agwa ya enye ya ego si ya money na water okweghị anaghị the money n'otu unu si na-disappoint people onye unu ego na-ananyere enye unu ego na-ananyere ebe unu fụrụ ego na-ele nwanne unu na mmechi unu asụ na unu ji ọfọ ofu ahụ ga-etigbucha a lot of people mara ife ọwụ na ị mere every day na ị na-eme na-keep record of it ma ụmụ nwaanyị unu na-deceive na-keep record of it ije eburu dada ijela nwunye mmadụ ije eburu dada na-ala enyi nwaanyị mmadụ ije eburu dada ị na-akọntọs nonsense they know the savior is a rasta. So fake ones went and did their hair dreadlocks. Baka iche otu dị iche iche. Dada na ha bana eni otu.
onwe ha otu dada na-aba. Rasta don't work for no CIA, no. You know how work on onwe ha otu ba na-anọ. Onwe ha otu a, onwe ha ndị motherfucking otu anyị nọ. anyị nwere adụ onwe ha ebe ji anyị bi ebe niile ụwa chọba buru m akpa ma jewara Holland jee dị chọta ụlọ biri ebe ahụ chọọ anawara m any place ebe ọwụna m feel na like the man na biri ebe ahụ ibe nji biri ya wedatara I work hard a na-ekwu eziokwu ọ dịghị izi ibi ihe ị ga-ekwurịrị eziokwu na ibiri n'obodo a. Yes, ndị dada na work hard. Oh, like hard working and the truth. Ebe a ka ị ga-ebinwu. Yes. Ije Holland, ha jikwala di ya. Onye ọbụla na-ebiri onwe life. Mbata di ya na anaghị eto myself. Ichere anyị likere ịnọta Africa. Chọọ na ime njem ejewara m Holland. Ruo ebe a na-akpagharị si from na-akpagharị ebe ahụ nweghị ebe m amaghị di ya. Ya ebe m likere ije chọọ ịfụ ndị Igbo ejewara m Bema ebe a dị na ositi ha na-apịgharị chọọ ije Ekwurọbi jee Gazenhof chọọ ije na nka ije Amsterdam Sport chọọ ije Isuofia ịchọọ kwụba side Gazenhof a n'akụkụ ebe because obodo niile na ebe ahụ chọọ ije Nnewi side Gazenhof a ka ha nọkwa so o ijebe Ken onye ọwara na-achọ village onye chọta village ọkpọkọrọ ụmụnne na wara side ya ba afọ ma one village una nọrọ hia da ka this and that bịa na ka m build ọrụ na Isuofia somewhere una ajụ unu na ebe anyị na Salim na-etiri ndị mmadụ mkpu ofu onye nwere ego n'ime ụlọ akwụbacha ndị ọzọ aha na mere ihe mana m nwa agba ego mgbọrọgwụ n'obodo a maka onye nje asa abụ akwụkwọ nsa abụ ọgụ dị akwụkwọ ya anakwa ha ayọta nna biko obodo a anakwa ha ayọta biko obodo a anakwa ha ayọta obodo anyị na biko na asa abụ ọgụ akwụkwọ nwanne sign was signature ọ ibe eji achọpụ unu nweta adreesị because oge a ga-ebido sa abụbụ na akwụkwọ na-abịa maka bido mgbarịcha na ibe ekwuru n'ọnụ onwe ibe ekwuru n'ọnụ ka eji achị ụwa so ahụ mere egeghị eji jọji mmadụ n'ibe onye ahụ kwuru n'ọnụ ọwụ na edo serious ide ya ede ise ndị ya na lokal gọọmenti ndị ahụ ka e wejere ya ọ ga-enweta so ọ tara dizi akwụkwọ eji asaịn okwu ekwuru n'ọnụ n'obodo a na-amafu obi nke ihe na-amafu obi n'obodo a edechekwa ha na ya edechekwa ha na ya one na enu eziokwu sọsọ agụọla gị paragrafụ na obodo ọ na-enwere paragrafụ mana Naijiria enweghị paragrafụ. all these people were in an undocumented location. Don't use another man's country as your own. No matter what the paper you have, you never be a citizen by birth. Even your papers can be revoked if you go against the rules. Oh, ya no, ya ga-eji ede n'ihu ede ka ihe ga against the rules. Ihe niile nwechara paragrafụ ebe a. Na ya enweghị paragrafụ ịbata kịta na ibi obodo a kịta na eme driving license. A na-akụziri gị rules, laws and everything. Ịmụtacha ya n'obodo a. Ịnọtazi ebe anyị ka ịnya moto ịchọwazie ụmụ road sign ahụ ije ha abụ na nsogbu ị nwere ike nọrọ ka ị na-achọ road sign na road sign ka ebe nje afọ ya eme daa iwu ndị obodo a
ofu onye esi n'azụ pịakara gị gwọrọ nwoke achala n'ụzọ gị ma agafe edo confuse so ba anyị enweghị ụmụ ibe anyị nwere ihe onye mere nna ya ga mere unu ji na-enene nke onye amaghị ihe na-enenekwe ndị na-enene nke onye amaghị ihe ka enwere ike n'eziokwu amaghị m ihe nwee ike ọ bụrụ na o nwere ihe mmụọ na-amaghị ana m enene na-achọ akwụkwọ na-etiri unu ihe ebe a unu ji adụkọrọ ka ndị ahụ mana dutere ọdụghị ebe ahụ ọdụghị dị ya adị nchọ ka ntiri ya ụnụ ọdụ m ga-emenwu nchọ ka m mere ya ụnụ unu nwere ike sị nna onye a amaghị ibe ọ na-ekọsị ọ na-akọpụsị akọpụsị jee nata ya ego ahụ o jiri chọọ ime ibe a jee nata ya ka anata ya ego ahụ anata onye ahụ dị mọni rigoro dị mọni onye mere bụrụ jide otu ahụ ọ dị you gotta be in this but you have to know but you know that you can never stop being an issue of your man no matter what you do na issue of your man ọdụ na ihe ọmụma eji m nke ejisi nye ike eji nye ọdụ na my passport ebe ọ ejere a place of birth isu ọhịa ewepụtakwara na m isu ọhịa ebunyekwara na m isu ọhịa nu ọ ya mere progress ji adụ na isu ọhịa ya mere ebunyego m isu ọhịa ahụ enu fama ụlọ ejeghị ehuzi ka ogiri ohuru n'ofe as long as na nwa unu bi na Germany to God who made me and you ọ bụrụ na onwe ebe a ibe ji esi n'elu dawa ụnụ ewere because of mụnwa tuige saịdị egwurọbịa ọ daa ndị egwurọbịa mana enekwa anya wụrụ na mụnwa nwe onye agụwata na nwa onye Anambra na nwa onye Igbo enwenye wepụtakwara na m afa ndị Igbo wepụta afa m ndo afa ibe niile a because edere nye ede efugo na so unu ana na-aghọtabi m maka my Facebook live onye amụrụ ebe ahụ n'isu ọhịa ọbịa biri na obodo a ibe m bikwara n'isu ọhịa 14 years sọnsọ ka m biri mana ebizugo m obodo a more than 16 years so m ghọta m na adụ nke eze mba na-abụ adụ nke onye ekere ụzọ na-abụ mbịa na obodo a na-asụ asụsụ obodo a na-echekwuo m about na asụsụ a nke a na-asụ kịta sụwa asụsụ obodo a ọkwana ụvụrụ ọkwana isi ya ka o si egbeda ọ dịkwaghị izi ọ dịkwaghị ofele maka ndị na-asụ asụsụ na-abụ ma ọ wee tọ ma ọ wee nọ nna ọ dịghị izi eziokwu dị na-agwa ụnụ ọ dịghị fecha fecha ndị be anyị na-ewe nna isi adịghị m mma ama na ụmụ na-esi ewe ọda pepụl na-asụ different languages maka onye na-asụ French obere na-asụ jedu komansava jedikwa ọ na-obere na-agwara isi iji asụ na onye afụkwa na onye ejewarakwara ka ịchakwala ya na gbazikwa ibe ọ na-akọghị ya mana o nwere ndị na-aghọta ibe ahụ ọ na-asụ seriously to God who made me and you are the one that made that place popular famokwanụ ndị a ka onye ọwana ji achọ nke egbuo waya o ji wụrụ nwa be John be Nwoked waya o ji wụrụ nwa be John be Nwoked nwa be John be Nwoked ahụ nwere ezigbote obi o nwere the heart of loving every Isuobia even not only Isuobia every Igbo people because I beg me for the value of no nwere ebe nsi ogo na ndị obodo a value more ha nwa na-eri the glory emetụkwara na mba obodo m afọ ọjọọ ha nwa ka m ga-evutere dị afọ ọjọọ mana mụ nwa anaghị evutere ha afọ ọjọọ mụ nwa anaghị evutere ha afọ ọjọọ so ha nwa ga-eri the glory we have put na nke Agụata Ekwulọbịa Isuobia and the color in the map. Many people know these names now. You have tried a lot. Mana ije di a ifu na ejide onye nwere ike achọta ofu ebe m mere mistake ma wa chọwa onye a ga-esi ewere m
delete him ka ha were tie afa ha na ha mere or something like that. I don't know why o ji do na. I don't know why. Chukwu emerie esomchi omaka mere gị my brother. Onye bụrụ eziokwu ya kwufu. O ji adịrị oje ha na mma. N'eziokwu ka eji achị ụwa na. Afọ ndụ na-eje egbokọrọ ego. Enwere m good heart for them. Agba try go mwere ma culture ma tradition of ma ife niile. Present na international communities. Well, many Dibias, all these many people na keta alu Dibia na emegasi omenala na ordinary. Without you will Jena Berlin. Without you will jegasi many places. Without you use my social media power and influence. Vusa everywhere. Stand there, defend there to the ihema. Well, my money also na as far as gasi be Maria because you got there on without in a practice in a put to effort there. On can do Dibian and days and one bịara tarnish my image. Ka you could say na traditional okay no budo watch him omena na not do no mewo omena. Even actually myself German culture, Igbo German culture. Because all even logo na ejam the two culture together. Ayo nwe ụmụazị n'obodo a. Ụmụazị ndị Igbo mụtachara n'obodo a. All people na-aga the program, na-aga na-elearn, na-work the thing. Always is also if that ekwe on because na ibe eji achị ụwa here, ibe edere ede. And you nke ahụ nke na nke ibe akịta edere ede, ma obere ibe edere ede nwere ike ibute ife a ga-eji na-ekwu mana street mana ebe ọwụna because edego ya edeti ya ebe kwesịrị iti ya. All these people na hate traditional fe enweghị ike idem anything stand there defend nwe fe enweghị ike imenwe mana ifu ka na absorb nwere nke ha nwere nke ha nwere nke traditional okay dị nke so onye abịa ka grant ya interview o weta picture weta address ya weta ebe o bidoro na onye ha na agbọghọ osu na amụkwa m ibe onye nke a na-achọ ime build Jammy school is so I'm gonna build the own school. I try go for a mono. Even Nakata, John, who it will out one and you guys. Maybe Jachoa. More than April or the Aqua. More than April or the Aqua one. Nke a do okay. Nke na chọcha do okay. Mana ọcha ha na yellow. Ọcha ha brown. Na ihu agbaru ogo. Ọcha ba ha no na eweta ha laga leta da cho na. Leta ha do kwa mma. Mana eweta gị nke do na. Wena aka gị do ọcha. Oge mwa. Aka makado ọcha aka na-enye m nkere. So onye ọwụna na-ekwu ibe awụ eziokwu ka anyị na-ekwu. And I ga stand n'eziokwu nwụọ n'eziokwu. Ọzọgodo sị na-agba anyị egbe. Ọzọgodo sị na-egbu anyị egbu. Many people anwụọ na bishi ha nwụrụ. Eziokwu ha na-ekwu were nwụ. Jesus nwụrụ at the age of 33. Eziokwu ka o kwugidere were nwụọ. Bob Marley nwụrụ at the age of 33. Eziokwu ka o kwugidere. Emmanuel, Holy Emmanuel, Selassie, fanchadi ne nwụchara n'oge. Eziokwu ka ba standard. Many of them standechara n'eziokwu. So, traditional okay dị apụtakwara n'oge nke ekwe. Na-ekwukwara onwe ya nọrọkwa n'ibe nkwu. Hapụ ndị na-eje ekwutọ m n'azụ ibe m kwuru na Facebook. O jikwara kpọọ onye afa na Facebook. O jikwara kpọọ onye afa na Facebook. Nwanne m kpọọ ga-afa na Facebook mbunite ka mbunitere gị o nwere onye nwa gị before ọ mụ nwa mkpọọ ga-afa na Facebook ọwụ na ị nọ na village ụnọ ị nọ na mkpọrọ ga-afa na Facebook anyị gaa viral
ị kwesịrị ivutere m mmanya ọsịsọ be m. ị kwesịrị ivutere m mmanya. Ife m mere gị onwetụbeghị onye mere gị ya. Ọwụ na ị gbara na my video, ị gbaa na my video, ihe m mere gị wa advert, ado free one. Agbago gị na video before, ma ọ na ndị m sendiri agbago gị na video. Ọwụ na ịwọchi Obinna, emego m Obinna dị popular. Obinna bane, Obinna akọrọ. Emego nyo dị popular, fkwara video ahụ ndị ya na Ikpeachi, ọ na-agba egwu na for all those people na-esendigasị with Ikpeachi. Emego m those people ha ga viral, ụwa niile afụgo ha. Gị nwawa onye ọgaranya. Omeho imegodo onwe gị video, sọnsọ mkpụrụ mmadụ na onye ga-afụ gị. Omeho onye ga-afụ gị recognize ya, go mmadụ ji asụsụ na kpọọ gị afa, ị ga viral. Ọ ya na-ewe unu iwe. Abịa m ime ọgaranya ka ọgaranya ga viral. Ife m bịara ime ụmụ ogbenye ka ụmụ ogbenye ga viral. It's because you can run the axle. That is why you are still alive. Okay, man. Oh, Mungo international journalist. Eziokwu ka nna agụ, ọwụ data na ọwụrụ na ọgwụ onye lara nwunye mmadụ ji egbu onye mụnwa. Ọwụ na onye lara nwunye mmadụ ji ese ndị mmụọ abịa gbuo m, ya mee. Ọwụ na onye na-ala ego yahoo ma onye lụrụ mmadụ na o ji ese ndị mmụọ ji etigbu nwa m, ya mee ya. Okwu onye ọwụna ji ọfọ njiri mkpọrọ ndị rasta njiri mkpọrọ Moses. Ọ bụrụ na o nwere mmụọ ba na-efe na agwaba ji emewe ibe ọjọọ, emechaa ibe ọjọọ, mmụọ ahụ ejere bụ ozi ba ji ese ndikere mmụọ ahụ. Even the Ikpeachi Ogede group, you made them popular. They are rastas. The thanks for promoting them. Eziokwu so ị na-afụ ụzọ ma bụrụ mmụọ na ya kpanyekwana m ibe ahụ. Ịwụrụ na esiri kpọlite ha and ba jechara ije ahụ, ha na-agazi everywhere, everywhere ejego na nke Akwa. Ọ dị ndị ahụ ndị kwesịrị, ọ dị ndị ahụ ka ị bụrụ ndị ahụ. Ebe a ka ị ga-eji mma na Chineke nọ na mmụọ nọ. Even though ibe ọzọ kwara ebune mmiri ya tụba ụtụcha o ji edere du. Ịbụrụ Ikpeachi ya wụ the highest ogene anyị nwere sef. Ogene o ji ahụ ịkpọ bere nne. Ana m achọkwala ịkpọkọfa again, kwadoro fụ ọnọdụ ebe ha ga-awa ga a na-akụsa egwu, a na-apị egwu short. Achọrọ m ịkwadoro ndị Ikpeachi ahụ ọnọdụ ha ji eji aka gote atụrụ ha ji ata ma ọ wee bene ma ọ mkpe. Ife ọwụ na ha chọrọ iri ha ga-eji aka ha goro ya gụkọrọcha, ma ife ọwụ na ha ga-eri ebe ha ya nọrọ be m ahụ sie, ha sichicha ya ha erie, ha richicha ha ṅụọ nkwụ kụwa egwu. Ha nọ jos ha bịa nọ, achọrọ m ịkpọ ha ka ha bịa n'ọrụ mbe m. Ọ naghị nọkọta ịkpọ ndị aka ha adịghị ọcha ha bịa mebere gị ibe, ndị evuru ọzọ n'obi egwu ọzọ nọ. Ndị mmụọ ndị evuru supam nwunye mmadụ ya lachara efecha amụ hichaa amụ wee ịghọtago abịabeghị. No, o nwere ndị ji awe ịkpọ ibe ịfọda mmụọ so ndị ahụ na ndị ahụ mmụọ na onwe ha. Anyị Don is in Germany with Gboland at the J Park. He's planning to come over there. Anyị Don is in Germany with Gboland and J Park is planning to come over there. Oh my God, no man. Mụnwa enweghị efe, mụnwa na-achọ ịgbafu obodo a. At the moment isi ejugi n'anya ịhụ na oyi adịgo. Obodo anyị nwewo ndị na-alụ ọrụ. Anyị nwewo ndị na-alụ ọrụ obodo. Isi ejugo anyị o.
onye ọbụla na-achọ obodo ọ na-agbafu ka ọ nwee ike batakwa werekwa ajụ ọnwụ pịawakwa dị ọrụ. Yesterday ka m nọ n'ụlọ ọrụ feel that na I need to go holidays. I need to go. I need to. I will go to Holland. Or go to France. Or go to Belgium. Or go to Denmark. Or go to Sweden or Norway. Anywhere. Just some boy holidays. Can you can do ma? Lahu gorogola, lahu gorogola. What a quite even in there because okwa gomina. So look today. Olu today I send the LN so hey ma agba for any moment from now. O go to Holland ka mgbaje. Eziokwu so aju evutukwu mmadụ n'obodo a. Ịlụgide ọrụ lụgide ni dere me pu apụ ka nje me omenala. Ka nje me ihe. O go to Holland ana m eje ịbụrụ ejike mgbe the moment of truth jewara America. Mụ achọghị ije America o tere nnukwu aka onye ahụ kara obi ba flight 12 hours something na kara obi na amaka mele gị ejeghị m abanwu flight 12 hours eziokwu na ejeghị m abanwu flight 12 hours. Me too. We are going on vacation next week. My brother, let us vacate. To God, vacation is good. Vacation, holidays, full love. Mazi okeze agocha. Kanto Cabo Verde, Iceland. Chai. Idowe umuru umu ivije dole mebe. Imana tradition to God who made me. Umuru umu ivije dole meside. Ana m achọ obodo nna agbaje. Ana m achọ obodo nna agbaje eziokwu. Ka m mara obodo ndị agbaje ọkwa na-ekwu ana m agọgụrụ. Ana m akọ na agọgụrụ na-achọ eziokwu ana m achọ obodo nna agbaje. Come to South Cyprus. You will host me. Wow. Yo. Chineke. Cabo Verde, Iceland, Cyprus. Ibe adọchakwa society ho. Ibe adọkwa the same ọdụkwa ka the same route. Otechakwa ha aka nnukwu nke one ahụ. Chai. Why can't you visit Africa this Christmas? We want to welcome you at the airport like Matthias Isaac. Nah. One welcome Matthias the G in Dame. One agent do police. Cabo Verde is full of beautiful Bolonine. Hey, yes, so nje side. Hey, chidege. Na kwa kama jeje. What kama jeje side? To God who made me you. What kama jeje Cabo Verde? Because back up call umunna drop over Biafra. The bah woman he also no but actually visit Cabo Verde. I do even can je but Africa gas Biafra history. Achọrọ m ije Equatorial Guinea. Achọrọ m ije Gabon. Achọrọ m ije Ivory Coast. Achọrọ m ije Cotonou na Biafra Market. Achọrọ m ije Cabo Verde. Ihe niile a wee be adrọpụchara ụmụnne ya our bloods our they are beautiful like Brazilians. Chai! Nah. Nah, you should can go good. Because the buy I judging with my Facebook live. And because of that, hey, me go me mototive. And when you can get me, no, you bafankete. I call girl on a Facebook live look at difference from a Facebook live look at difference from real life.
onye jikwere Facebook live eje George mmadụ onye ahụ eme je nga mkpụrụ ọka inweta onye mere ife gị na mmadụ nọrọ onye ahụ mee ife nke ha dị iche. They are beautiful like Brazilians. Now I need to go there. Can do historical visit. Any dream content. Any dream assignment. Can natara last time I go. So you know I put on my cover until the major quadia with got some places with the histories. But as those days and get with the review cause something from Ding Magalema. Bido na drop come my message. So gwara na ko ham no no ụmụnne m ana m acha ebe na agbapụ ana m acha obodo na eti isi mmadụ efe ntukuna ndị dibia ba ye adụnwe onye afụghị onye trust ancha niile anya bado na ego and ha na-eme bụ isi omenala na ọdịnala Igbo. Ọwụ na ndị Igbo ndị laikiri omenala na ọdịnala Igbo unu ga-eti ikwere dosu ndị eze nwaanyị na ndị dibia anya because ha na-efeel na ọha nwa omenala na ọdịnala Igbo and ihe sọrọ ha ka ha na-eme di ya gosiri mmezi ndị dibia ji ala nwunye mmadụ na ala Igbo nwe onye na-agwafe okwu ebe nwere ndị nze na ọzọ nwee ndị igwe nwee ndị ichie nwee ụmụada unu anọrọ ebe ahụ ndị dibia na-ala ụmụ unu na-agbafa nkịtị. Ụmụ nwaanyị onye miss edi aware ị ga-mecha ihe niile na-hachi back ị ga-adị wicked. So omenala Igbo ahụhụ ebe a na-adị wicked. Omenala Igbo ahụhụ ebe ị ga-eji your past life na-eme ihe. Going to omenala na ọdịnala Igbo starting with eziokwu na ịkwụba aka ọtọ. Adowo na ịlaikiri ya n'Igbo ị ga na-ekwu eziokwu because eziokwu ka eji build a nation. Okwu asị ka eji emebi ya. Chọọ build a strong family. Eziokwu ka eji build a strong family. Onye ọwụna mgbe ọwụna asị batara na ezinụlọ ọwụna ịma na ezinụlọ ha sarago. Gbara na okwu asị ọsọ adowo na ị gaghị evubata okwu asị na your family evubata na family onye ọzọ. Ịmara eji adị maka mmadụ mee ka ime ya onye ọzọ. Maka onye nwa na-eji agwọ ọgwụ ka ikpuchie mmadụ ihu onye ahụ jidere gị ọfọ ọgwụ niile a ga-atụcha gị n'orie na afọ na nkwọ na eke. Onye ya na chiede na mma nweghị ibe ọ na-ejebe dibia eme and onye ya na chiede na mma ijele ebe dibia onwe ihe ga-eme onye ahụ. So a lot of ndị dibia have to know that na onye ya na chiede na chika dibia onye ya na chiede na mma onweghị ibe ije onweghị ọgwụ ije eje gwọrọ ebe dibia ga-eme ya affect. Yes, onweghị ọgwụ ije agwọrọ ebe dibia ga-eme ya affect. Onye ya na chiede na mma ọ na-ejebe dibia eme gịnị? Gị nwa na-eji agwọrọ mmadụ ọgwụ ejebe dibia ka ịgwọ ọgwụ against anybody. Onweghị ibe ị ga-eme onye ahụ ọgwụ ahụ ga-atụ gị n'orie na afọ na nkwọ na eke ọ gaghị atụ onye a maka chi mụ anya ọ ibe eji aba afa ife na-eme eme ka eji aba afa chi mụ anya. Onye na chiede na mma ọ na-ejebe dibia achọ onye chika dibia chukwu ka dibia. So ndị dibia ga-anọ gbakpọ ozo ibe ụrụ na-ewepụta amụ ala nwunye mmadụ ụnọ na-afụkwa onwe ụnụ ka ụnụ na-eje kemist eje egoro ọgwụ ndị ọcha na-aṅụ ka ịma nke anyị ma nke ọzọ. Gwa agwọ na-acha ịtụ mbe makwa na mbe agwọ tụrụ mbe tụrụ n'okpokoro. Ụmụ dibia respect ya na omenala na ọdịnala Igbo. Omenala na ọdịnala Igbo is not about dibia and anyị nwa anaghị m n'otu ọwụna and ọdụ otu ọwụna ọsọrọ ụnụ nọrọ na-agbasa m mgbe ụnụ ama ha ndị niile na-edu anyị vakarịrị ndị na-edu ụnụ ndị nọ n'ime anyị vaka ndị nọ n'ime ụnụ gwa ya ụnụ ndị niile na-edu anyị vakakwa ndị na-edu nnukwu ụnụ maka ndị na-edu ụnụ na-edufu ụnụ edufu. Ụnụ na-eji agwọ ọgwụ na practice na onye Igbo ife ọjọọ na ana Igbo. Ana Igbo ga-ejide ụnụ n'orie na afọ na nkwọ na eke mụnwa na-ekwu ya. Ana ahụ ụnụ zọdoro ọba ọ ga-amagrete ụnụ eje ha eje ụnụ eje ha ana ụnụ ga-anọ ka ụnụ na onye bụ inyere ụnụ aka ụnụ egwu ewe
onye nne na anya afọ unu na unu neediri help ọbịa ka onye unu help unu enwe opportunity igwu onye ahụ wayo can do it once or twice ọ gaghị aga further were na eziokwu n'ife ọwụrụ unu na-eme kwụba n'aka unu ọtọ eziokwu na-ekwụba aka ọtọ maka chi gị maka akara ụwa gị aka gị chi na aka gị kwụba na eziokwu na-akwụba n'aka ọtọ n'ife ọwụrụ unu na-eme eziokwu bụ ndụ eziokwu ga-eme ka ịfụta n'ohu omekata ife ọsọkwala okwu asị ya na-evute ego eziokwu ji apịawa ya azụ mgbe oge ruru eziokwu bụ ndụ Chukwu bụ ndụ Chukwu bụ eziokwu ijide eziokwu mara na iji Chukwu no more arrange will run away anwansi will run away but eziokwu ga-akwụrụ kpichin Chukwu bụ ndụ eziokwu bụ ndụ Chineke ntị ya dọkwa kedu ka o siri ka unu si na-asụ na unu na-eme ibe chi na unu na-eme nke a mana unu ejighị eziokwu Janụ challenge ya unu nwawo ndị dibịa na-eje aji mmadụ akụ asịrị na street unu nwawo ndị eze nwaanyị pant red pant white please we want you to explain to us about the people that were born in Nkwo and Eke, Ori and Afo. Mazi Dibias say something about it. Gịnị ka Mazi Dibia kwuru about the people born in Ori and Afo na Nkwo na Eke? O nwere mgbe ọzọ eji amụ? Onye ọwụ na amụrụ be anyị bụ n'Ori na Afo na Nkwo ka amụrụ ya. O nweghị mgbe ọzọ eji amụkwa. O nwere ibe ọzọ Maazị Dibia kwuru ebe ahụ dene ya ede ebe ị nwere ike idenwụlọ nga ihe a dene ihe o kwuru ka nwee ike iti nke nje eti amụrụ m n'afọ awụ m nwa afọ afọ ekezie maka na Nkwọ ọdụmma Eke na-amakwa mmadụ Nkwọ nakwa ama mmadụ Nkwọ ama m Eke ama m ị na-afụ na a na-abacha ya n'afọ Eke emezie afọ ekezie so otu o si wee dị Eke na-emezi afọ na-ekezi afọ ekezie Eke emezie orie ama m ịghọtago Nkwọ ọdụmma Nkwọ ama m Nkwọ na-ama Nkwọ na Nkwọ ama so nwere ike ọmagada Nkwọ m so ihe niile ahụ dị ka ihe Maazị Dibia kwuru maka awụ m nwa afọ na-ekezi afọ ekezie Eke emezie chai I like ma Eke emezie ụmụ be Eke emezie ụmụ be Eke ama m ụmụ be afọ ekezie ọdụ n'isu ọhịa ka ihe Maazị Dibia kwuru nwanne na-ede wetụ nọ onye zizikwe gị na afọ nke na Eke wụrụ ọkụ nke a wụrụ mmiri nke a wụrụ ihe anyị anọrọ na-ege oyibe kwuru ntị nalarie ka anyị nọ ana m echekwa gị ka ide ikwu Maazị Dibia mere ibe a and before then Maazị Dibia mụka na Nigeria ọ na-emewe ibe a na 1914 ka ekere weta Igbo na Hausa na Yoruba mụkwara o nwere oge be anyị na-aza Nri Kingdom and that Nri Kingdom ahụ ama ebe wuru Nri Kingdom emegasịrị many kingdoms nọcha di ya ka a na-eme Igbo ọ nakwa na-ekwu
create Igbo create. And Nsibidi ọ na-ekwu ọkwa na onye Germany, a German man translated Nsibidi to alphabet to agba de Igbo. Ọ German man. Mam no auto from bricks. Ya cheki onye translated Nsibidi Igbo to alphabet. Ọ Germany because ọ na-ekwu na Israel na for today si from Germany. Ọ onye Germany translated Nsibidi Igbo to alphabet. Why I jiri nwe German mango, nwe German flour. Why I ji arụ na alụcha na ya eme German flour, nwe German mango. Ịmụkwa na Igbo according to Chukwu Emekeri, asị na Igbo nwanyị. And the by motherland, benne, ebe anyanwụ si apụta, anyanwụ ahụ nwanyị ka ọ. So mgbe ndị eze tosi na ọwụwa anyanwụ wee bịa pay that woman visit. Ebe ha si wee bịa otu ihu anyị si wee bịa, otu ihu anyị si dị iche iche, otu a ka ebe anyị si wee bịa si wee dị iche iche. Ị na-ebe a Maazị Dibia ha anya na ị na-eme anya fana mana ya ahụhụ the same ihu mana ya ahụhụ the same structure. Ị nekwa jee park ma o nwere ma ọ negasị ya ifu na different ihu mana anyị nwewu ndị Igbo otu ihu anyị si dị iche iche, otu a ka ebe anyị si bịa si wee dị iche iche. So ejeghị na-akọ ụmụ yawu all those nonsense. Na-akọ ọ na-challenge Israel nakwa eri ego na-achọkwa na-aja esi na-eyuzukwa their technique and all those things. Ọ bụ na Israel awụ emeghe exist. Egypt ka na ebe ni ma Syria kwa Syria dị na Bible, ma Damascus ma Ethiopia ma Libya pancha niile dịcha na Bible. Even kedu ebe Bible ndị ama Jehova mmadụ ije na Bible ndị ama Jehova ije abụ ebe esere ọ dị si map pancha niile dị na map pancha niile dị ma Afrịka ahụ ekwesịrị ebe ekwesịrị ite iche Afrịka. Libya dị na Bible, Egypt dị na Bible, Ethiopia dị na Bible. Na ọ bụrụ na Bible wee meghe exist, obodo ebe a na-agba afa dịcha na Bible ahụ. Ọwashi fadị na Bible, Syria dị na Bible, and the Syria nọ na Syria. Syria ọ nọ ha ebe ahụ, ọ dọghọ na Bible. So fancha niile nwechara aba a na-agbaba data Naịjirịa ebe a na-agba Naịjirịa ebido ọgbaba Naịjirịa na 1914. Before then enwere ibe a na-akpọchaba adị enwere ebe ha dawiri enwere ike ọwụ na wadada na ifutres ma ọnụ ha nwawo dị Ethiopia ma ọnụ ha nwawo dị Libya ma ọnụ ha nwawo efugo na. So Egypt ọ ka nọ mmadụ bịa oje edoziwe ebe ụdị ebe tokwuru ọ na-eri ego ndụ ọ na-emegharị ibe today na-ahasasị ndị mmadụ dị ebere. Anaghị akpọ ebe ahụ Nubia na-akpọvi ihe niile a na-akpọ ya ma Kemet ma ihe but why o ji azazi ibe ọ na-aza today or Kush. Why o ji azazi ibe ahụ ọ na-aza today. O nwere ibe a na-akpọvi Nigeria long time ago ma Nuku ma Nri Kingdom ma many kingdoms ma Oyo Empire ma Ile Ife ma ihe niile achịkọta ihe niile ahụ ọnụ baa ya Nigeria. Ọ nọkwa n'elu ya o ji akparịba British bịara kpọọ na Nigeria. Ị na-eyuzu Nigeria ahụ ala ofu onye ma ọ ibe onye na-eme irejistachara ya ọda Nigeria ekreti na 1914 nke ị nọrọ ebe a na-achọ ihe ije kparị ndụ ji awụ alụọ Nigeria ha ka ọ gbara isi ya under 1 minute. Mụkwa ha m ibe n'aka ụmụazị obuo ha ji na-ezuzu ibe aba na-ezuzu. Ọ dị ka ndị na ndo jene produce ndị yahoo ọnụ na ebere na ndo emene nke cha igwe aya na ndo wele akwa shie wele ketro shie akwa so na nke awa baba
ifugo na kita ba gonwa na gbiga gonwa from alo ofu onye aka ji ohu alo ofu onye na-achọ okwu Israel nke ya kwa nwa dibia ka ịwụkwa jekwa alụwa dibia ka ọjọọ so afọ ịzara aza gbana ya ibe ewu ka ihe chọrọ ime na ala Igbo well many people in hasa ụvụrụ ha sowekwego barabasa ije ekote okwu ekwukwara na anya niile ka ị na-ekotere dị okwu ikotekwa okwu ije ikotekwa okwu ivuru n'isi go eso ijekweghị eko inye ejekweghị mmevu ibe ọwụ na nke m metekwara ka m ji evu nke onye metere ka o ji evu yes nakata na-ekpo Israel ọlala nne ha ka Israel ọlala nna ha ka Solomon ọ nọ na Ethiopia ka ịma ha na Ethiopia wụ na ebe niile ahụ na Afrịka ka ọba nche niile even Africa ụnụ na-aza sef ahụ ha afọ ụnụ Africa ụnụ na-aza isi not apụ ndị Europe ka ụnụ na-aza wee ha ji aza afa ndị Europe ebe ndị abịa ebe ahụ ndị Germany why ụnụ ji aza Africanus apụ ụnụ ọwa Africa mana ikwere ekwe why ụnụ ji aza Nigeria Frederick Lukad na Frolasho nyere ụnụ na-aza ya na-erejistakwa ndị dị Nigeria na some people are stupid mana agụrụ ji agụ na ọgụbụ ụnụ na-eyi Igbo ndị Igbo na-emebe ibe ndị Igbo mebe na ife ụnụ bebe na ife ụnụ mebe na ife ụnụ anyị nwa be anyị nwere ọka nwere kingdom be anyị nwa nwere kingdom let us say it like that anyị nwa nwere kingdom ọ maka agbara ya Anambra steeti tikọrọ ya ụmụ ya ụmụ Okori Ijeọma na ụmụ Okotu na ụmụ dịgasị ndị etikọrọ ya ụmụ Okori Oti from Arochukwu na ụmụ Ọhafịa na Abịrịba etikọrọ ya ebe ahụ emebezie ha dibia anyị nwere Anambra anaghị eme ife dibia ibe anyị na-emewe ife mmụọ ndị ụmụ nri kingdom anaghị eme ife dibia ma ọ ife eze nwaanyị ife anyị na-emewe ife mmụọ ụmụ Arochukwu na Ọhafịa na Abịrịba na-eme ife dibia so ndị dibia bụrụ na Anambra today ahụhụ ụmụ nri anyị nwe na-edobe iwu na-edobe na-asọpụrụ ndị ichie na-asọpụrụ mmụọ be anyị mana ụmụ ala ma ọwa ụmụ ibe a nwere ike gbuo nkịta ma ọ gbuo nke a ma ọ gbuo nke ọzọ nyụọ nshi ma ọnwa amịrị kwa mmụọ ma ọwa ihe a because ihe a na-emewe ibe ọgwụ diabolical things practical things anyị nwe na-edobe respect na-asọpụrụ mmụọ na-asọpụrụ ndị ichie na-asọpụrụ ana with the harmony truth and the humble omenala na ọdịnala anyị nwa based on the truth and the honesty mana ndị ọwara na-epresent onwe ha na-awụ nke a ma ọdụ nke a ihe ejikwa ha dị eziokwu adị drọpụọla ha ego ha anara gị ego lee the place degolo another place ibe a gwara ụnụ negide anya ụnụ enegide nwuhu ya anya ụnụ na-eme dibia na-eme eze nwaanyị daalala ọ tụrụ si saịdị ya daalala nwunye mmadụ zuru ibe mmadụ si saịdị ya eziokwu adọghị unu ejighị eziokwu sọsọ ashịrị ka unu ji andị alụrụ ala niile unu ji mmụọ be anyị ga na-akwụ unu ụgwọ n'orie na afọ na nkwọ na eke ọ gaghị enye unu any rest maka ya na ibe nna eme maka ya na okwu nna agwa unu ana m ede ya ehi ibe nji ede ehi ya ngana each time nna afọ ibe a ana m echeta okwu m gwara unu mmụọ be anyị ga na-akwụ unu ụgwọ n'orie na afọ na nkwọ na eke ife ọjọọ niile unu mere nsọ ana niile unu mere nsọ ọfọ niile iwu anyanwụ niile unu dara unu ga na-anụ ụda ya n'orie na afọ na nkwọ na eke yes ndị ọjọọ anaghị ege m ndị na-ege my message wụ ndị aka fada ọcha and because onye ọjọọ wụ na gere m na onwe high blood pressure agwanye ihe itie m onye ahụ hard nwanne jee nọchọwa ego omenala ya awụghị ife eji achụ ego mmụọ be ya awụghị ife eji achụ ego were ike banyere gị chụwa ego were brain ha nyere gị develop something ịmara ibe gị na chi gị gbara iji wee bịa ụwa wee mara akara ụwa gị mebe ya wee fite akara aka gị ahụ ịmara ibe chi gị gwara gị chi gị wụnọ gị hie akara aka gị dị gị n'aka ụgwọ gị ya hie ime ya hie anyị ewere anya fụ ya
Okay, welcome to the world. Omenala anyị abụghị ịgwọ ọgwụ kama ọ bụ idobe iwu ana na iwu mmụọ. My brother, na ka ọdụ ụmụazị ewebatachara ebe anyị na-eme creation of ibe creation of the ihe a jere eje chọwa obodo na ndosi because ihe anyị na-afụ na ndo ahụ anyị ji achọ many places ka a mara ebe esi fụkọtara anyị ihe na-emebiri ya ihe ba imebi isiri ya ebe anyị ịgba nkịta na Anambra ahụ onye ọwa na-asị gị ọwụ dibịa omenala Igbo ahụ ha about dibịa omenala Igbo mmụọ nọ dị ya ọkwa mmụọ nke a na-ewe na ọ na-egbuo mmadụ were fibe ma mmụọ bụ ife dị adịdị ndụ mmụọ soro kwụba the most high ụhụ onye na ọ na-ogbuo mmadụ were fibe mmụọ ma ọ gburu atụrụ fibe mmụọ ma ọ gburu nkịta fibe mmụọ no. Ndị ichie ebe anyị biri ndụ ezi omume ọha nwa na-afụ mmụọ ahụ anya ọ ya nwemere anyị ji eme with them obi ndị ichie nwere ndụ biri ndụ bicha na mmụọ ụhụ onye nọgata ogbuo ofe ibe na-akpọhụ ọbara wụrụ na ọbara wa omenala na ọdịnala Igbo nwanne ịkwọhụ ọbara ahụ ụmụ ọbara atụrụ ahụ ma ọbara nkịta ma ọbara ibe ahụhụ maka traditional nwoke mmụọ be anyị karịrị ibe ahụ onye na-ebutere ebe uru na-eme omenala na ọdịnala ndị dibịa omenala na ọdịnala ndị dibịa asị nọmba 1 ịla nwunye mmadụ ilekere utu elọta ọfụ ụmụ akwụna akwụna nọcha na elekere utu elọta ọfụ ụmụ akwụna sị ha na ha wee eze nwaanyị ha na-emebi isi ibe n'obodo a na-achọ ụmụ nwoke a na-eme ka ọ dị useless ewerezie ya eme ọtọma ewerezie eme ya ewere eme ATM kaadị ụmụ nwoke nọ n'obodo oyibo ife ụnụ gwuo wee ATM ịsụ ịkwa ha na ụnụ asụ ịkwa ha n'ụnụ ibe a na-ameri ego ụnụ gwawo ATM machine nke ụnụ ụmụ nwoke n'obodo oyibo ọsọgo ya wụrụ na ị nọ of African country ọsọgo ya wụrụ na ị nọ as long as ebe ọsọ kwara go nọrọ as long as na ịkros go Naija nwanne ewu ego ka ewu ife ọwụ na ego ga ewu ị ga na-agbụ ego a ga na-atụrụ gị ashị dịka eziokwu na-agbụ ego eze nwaanyị ga-atụrụ gị ashị dibịa ga-atụrụ gị ashị eze mmụọ ga-atụrụ gị ashị pastọ ga-atụrụ gị ashị ụkọchukwu ji atụrụ gị ashị ezinụlọ gị ji atụrụ gị ashị asịrọ gị asị na ị n'obodo oyibo ịwụrụ gị ọtọmatị nwa eche na ọmachasịghị ibe ike ji atụrụ gị ashị ndị ọ because of ego ife a ihe na-eme today ị nọrọ n'ụlọ ị gaghị aghọta ihe a na-ekwu mana ọ bụrụ na ị na-outside ị ga-aghọta ife na-ekwu onye ego ahịa ya gbariri maọbụ onye gụchara akwụkwọ ogwe ha ọhụrụ dibịa maọbụ pastọ na onye mgbarikpe ego ahịa ya onye ego ahịa ya gbarikọrọ ọsọgụ na ọwụ dibịa na akpọrọ ya ọkpụkpọ oku before you know it ọkpara ehu nọ na ndu ewu wụfụ ya onu si na ọ mego ihe chi ya before you know it ọtụtụrụ atụrụ ahụrụ asa gbuo ya ebe a kwahuo ọbara ya were anụ kee ndị akanigoro ibe ya na ọwakekwe na ihe obido chọba na mmụọ na-eje onye ọwara bịara na mmụọ si mechara aga ibe n'elu olu m anya ya ka efe ihe anyị na-eme ona ibe a na-ezuzuo na-emegbu mfụcha ụmụ dimgbe ụmụ ndụ papa ndị ọkara papa mmadụ ma ndụ papa mmadụ ahụ adị pancha niile onye ọwụna na-ezuzu ifu life fada ebi the life onye gụcha akwụkwọ nweta ha ọrụ oje ha ekereti jọbụ ọsọgo na ọwụ eze nwaanyị ọwụ dibịa ọwụ pastọ ọwụ nke a ọ na-akwụ ụzọ you have even received one ashi today from Nigeria. Most of ụmụnne anyị n'obodo oyibo ọ dị ashịa na even nke a Christmas na-eru igosi people gosi something oke nwoke our people n'obodo oyibo nshọt ana m emere ndị be anyị n'obodo oyibo ebere ana m emere ụnụ ebere onye ọwụna wu onye Igbo ị nọ outside the country nna ana m emere gị ebere eziokwu nna agwa gị
ejigo mbe m mara beg onye ọwụna onye Igbo nọ na diaspora mụnwa traditional nwoke dada nwurude nke mmiri kingdom na ana m emele gị ebere gị na-eme m to God akpago niile wụsa achị ka a na-evu ego oziokwu niile a na-agwa gị na Afrịka eji m onye komita m na-enyo ya ọgwụkwa eziokwu hụrụ na ebe ahụ to God who made me and you eziokwu niile ma na-ekwu ma nke ndị dibịa na-ekwu jee nene ya ọfụma o meghe eziokwu nọ dị ya. I see no truth. December na-eru onye ọwụna ji eti iche ọnụ ụmụ ibe a na-eti n'ọnụ were na-ekwu eche na ibe ahụ etiri n'ọnụ ibe aba tiri n'ọnụ ba ji adọta ndị mmadụ ọ moral ka ọ na-enye ha ite ikwe ha ya n'ọnụ iche na iji ọgwụ no mgbe ka onye a ga-apụta duboodu na-ehe achị dị ka eziokwu mgbe nwoke ji anọrọ nwoke kwesịrị ikwu eziokwu n'ọgede tọnụzie achị na-epenti achị ọ dị ka eziokwu ka o were mee gịnị ka o wee napụta gị ego. My brother, onye ọwụna n'obodo oyibo ana m emere gị ebere eziokwu ukwu asị ka a na-agwa onye ọwụna before you know it he's teaching on Facebook. Oh yeah, no teach pastor Facebook dibia Facebook na o nwere ndị nnazi afọ na-ejezi na ụlọasị Ọkịja ha jee na ụlọasị Ọkịja asị gị na ịnagide eme yahoo bịa gwọrọ gị ọgwụ ịnagide agba akwụna ịbịa gwọrọ na-azụ ọnụ ụlọasị ka a nazi ekwu ọdịka ihe a ndị Ọkịja ọnọzikwere nwe okenye ọnọkwa na Ọkịja Onowu Igbo kọpịrị na ebe a jee nye Onowu Igbo o nwekwara n'ibe iji awa ịbụ ndị vileji unu na-eme gị ije kọshọn ọha nnukwute ụlọasị nọ nta nnukwute ụlọasị Ọkịja ụwa niile ma about ụlọasị Ọkịja ka obere nwa ji awọpụta ọsọ gị na ya nwewe aka ji ọfụ ụlọasị Ọkịja na ịchọọ ime yahoo ịbịa ka ọ gwọrọ gị ọgwụ na ịchọọ ịgba akwụna ịbịa ka ọ gwọrọ gị ọgwụ ibe ọnwụ na ịchọrọ ime ịbịa ka ọ gwọrọ gị ọgwụ so certain ibe na-emekwa na-azụ na ụlọasị ọ dị ịtọ ka ọ dị ịnọ ka ọ dị oburu ibu because onye ọwụna ngozi ụlọasị onye ọwụna na-eje na ụlọasị aka ji ọfụ ụlọasị m hụgoro dị too much ndị dibịa onye m ọsọ gị onye nwewu nke a na ọ na-agwọ nke a na-agwọ nke a na-agwọ nke ọzọ nna Onowu Igbo wọnụ ndị vileji unu so ụmụnne m ọgwụ na ka ọha n'ọnụ ọzọ amụma eze ana eze mmụọ traditional nwokedi meseji m onye ọbụla na-ekwu eziokwu ana Igbo ji emechakwa na adị mma mana ọwụ na onye nụrụ my meseji ọgba nkịtị na-emebi ya n'Igbo mgbe mmụọ ji eme ibe o mechaa ibe mara na mmụọ na-eke na ọ ga-eji aka ekezikwa ya n'Igbo kwa asụsụ ọ gaghị ana kedu ibe a chọrọ n'asụsụ a vaje na-ekwu eziokwu ka o wee dịrị fada mma mana ọ na-aba hafụ eziokwu tụba asị mgbe mmiri riere anyị ejebere onye ahụ akwa si ya bye ka o zuru ike na ndokwa maka ọ nụchara ozi kpọchie ntị onye ọbụla kwuba eziokwu bụ ndụ Chukwu bụ ndụ Chukwu bụ eze nwa bụ eze ka anyị nwe ibe niile ahụ ọ nọkwanụ verify Chukwu nọkwanụ nso Chukwu bụ ndụ eziokwu bụ ndụ ọsọ anyị kwuba eziokwu na ya nwewo ndụ na ya nwewo Chukwu anyị nakwa na-achọ Chukwu bụ eze ọsọ anyị data na nwa bụ eze kwuchizi anyị nwewo nwa na anyị nwewo eze so anyị nwewo ụmụ Chukwu anyị kwesịrị ị na-ekwu eziokwu mana onye hapụrụ ibe a ma ihe a nwanne ibe ọzọ kwara gụba onwe ka anyị je na-akpọ gị maka ibe onye so anyị kpọba ya ka anyị je na-akpọ ya mana at the end of it oji Chukwu ji ife Chukwu bụ eze nwa bụ eze Chukwu bụ ndụ
eziokwu bụ ndụ ọmaka mere ụlọ ka emesị ya na ka m nwa je chọọ ibe ụtụtụ m na-eri ugbu a ka m tetara ụra ndị ọgwụ gwara n'ụtụtụ m